na amụma iji wee gosipụta ezigbote nkwado nakwazi nkwudosi ike ka puku kwuru puku ndị nke bi n'ime steeti a na ọgbanta ntuliaka 19 na mgbanta nkwado Anambra North Senatorial Zone ji wee gaa n'ihu gbakọta ọnụ iji wee gosipụtakwazi obiọma ka nakwazi nkwado nke ha na-akwado ọchịchị gọvanọ Chukwuma Soludo maka ịchị ọchịchị nke ugboro abụọ. Onye nta aka anyị bụ Ejike Abana ga-ewetara gị akụkọ ahụ. Ya bụ mgbakọba nke isiokwu ya bụ Sustaining the Solution Legacy, a Path to Disruptive Development in Anambra, bụ nke bidoro na mbido isi ehihie nke ndị bịakwara ya nchekwa ọtụtụ akwa machara mma bunyekwe ihe ederede iji kwado gọvanọ Soludo. Ọtụtụ ndị bịara ya bụ mmemme gụnyere okwupụta okwulu omeiwu steeti a Right Honorable Somtochukwu Udeze, onye national chairman nke apụga barrister Sly Ezeokenwa, Honorable Chinedu Obidigwe, onye chairman nke apụga na steeti a barrister Ifeatu Obiokoye, kọmishọna na-ahụ maka ọrụ pụrụ iche barrister Beverly Nkemdichi Ikpeazụ, onye nke na-anọchite anya Oyi nakwa Aya Melum Federal Constituency Lady Maureen Gwacham, onye bụbu chief of staff nyere gọvanọ gara aga Willie Obianọ, Maazị Primus Odili, Injinia Marcel Ifejiofọ nakwa ndị ọzọ bụ ndị gwara ọgbakọ ahụ okwu iji kwado gọvanọ Soludo. N'okwu nke ya, gọvanọ Soludo gụpụtakwara nkwenye ọchịchị ya ịbagide n'ọchịchị ga-eme ka ọnọdụ akụnụba dịkwa mma, kwuo na ya bụ ọgbakọ na-egozikwa nkwenye ndị mmadụ kwenyere na ọrụ a na-arụpụta. Ọ kpọrọ oku ka a gaa n'iru iji wee wulite Anambra nke dị mma nakwa na-aga n'iru. Ndị Anambra North ekenekwa m n'ọzọ ekene ka m na-ekene ụnụ na again 2020 I bidoro this journey na Anambra North, 2025 again we are again beginning this journey na Anambra North. Ya bụ mmemme bụzi nke bịara n'isi njedebe dịka ndị eze ọdịnala nyere gọvanọ Soludo ntụnye ugo nke a kpọrọ ọlụ atụ egwu.